They were coming out last month and gamble. Thought Hana will not be right. Yeah, it's a lot of nothing. Why are not the note? Hmm. I tell Mba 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 huh? mba mba. Mama. Mba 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 mba. I love them Ghana again. O prempe. Get it in here. Ah, touch like a backpack. And your last of my wild trouble. Last, so we're coming out of my home. Rakulano. Nsiki wetu Ndị nye opamela na. ndị. Lele. Yeah. Otu. Last one, which is woman. Mba ọkwa girl ka nwa ụkwa woman eleke ụmụnwa. Say what girl. Ele dị na ọnwụ nke ịkpọ m woman eleke woman. Let me do lady. Let the chatting a lady. Ga forget. Ga pa for be na na itagi na akoko afọ. Eh? Ndị. Ewo which lady. Woman na ke wo le pe lapsa ta ko la ta ta o shine ke cha. Ke bi aga kwa say wo lady. Oye ke tore paro to no. E Ndị nwa magoro ị chọrọ nyo. ịkpa ebe ka eji na-agụ ihe. Amo ake ma mo to no chile ka ma go ke bran ga akwa ka say wo lady woman. To no. Emekwara ọkwa imecha ihe ị gaghị akpa m dị nwa. Lele. Dai. O wo stretch back e tra o ku ko. Le he tra ge laps. Mba mba Eh? enweghị stretch mark ka m ofu. Enweghị stretch Gene mark ka ko m ma ofu. gene ko ma makora. Awon to je ame yo bra go bode no. O nwere ike n'ugwu Awụsa ka nọ anwụnta na-ata. Okay, awon na no. Okay, gene nda wo sabi. Mmiri na ndị Awụsa bi. Eh. Ya were phone na me tra. Ya were phone. Dala ka ka da meni pa nwere iri abụọ nnu. Ya, imege call. Mba mụ na gị na-ekwu nna m. It's all lazy put by so kra. Ekelega m gị. Huh? Ekelega m gị. Ewele iwe. So crap to gini. Mba asị m gị daalụ. Ah. Ibela nga mbụ nne gwa m eziokwu achọọ m ime gị interview 2 times. Abịabeghị m. Emebeghị m intaviu abịanubeghị m. Aha gị. Ndị ego dị na-akpọbeghị m dị m abịakwa n'ọzọ. Onye ịkpọ ị na-akpọghị dị ya abịakwa ọzọ. Mana aka m bịabeghị. Ele ihe ọ ga-eji ekpe gị dị na-abịa abịakwa ọzọ iwe ma a na-akpa gị dị ga-abịa ọzọ. Eh? Ara N'ihi na-eji hoka nwanne ụtọ hoka na-abịa dị ara ka n'obodo iko gị. mene. Chere Chineke amaghị ọkụ ga-eji abịa Kana hoka ga-amega m dị. anya. Aga Kara ka giri mo yiri chere nwanne Chineke re. amaghị ọkụ. Ese? Oniri hoka nwanne. Aisha wonga ke bra megara m anya. Biko I'm not saying sorry. emekwere nke They have ọgakọ n'ihe ka. Ọmụ bịa iwe onye Igbo ka iwe onye Awụsa. ahụ onye Igbo. Gị bịa nga ele ihe iji amegara m anya nga. Ọwa Awụsa ka iji abaraga m ka ọwụọ ele ihe kwuru. Mba asị gị biko na ka ọ bụrụ ka ịkpọ ịkpa m dị n'abalị. Chere m ajụọ ndị nna conversation. Biko nwee na-alụ wiriri. Onwe nọ ga wiriri here. Oke ọmụ a ka esi I dey play. Ah? The way we shot together, ọmụ a ka ị gwagasa I dey play. Ah? Isi Isi m gịnị? na-eti isi adịghị m ma ọ bụ ihe ikwu. Ihe mmụ nka. Ọ dị ka mmekwu ụdị okwu a. Ele ihe ndị mmadụ ji dịga isi ka weriri. Gịnị wụ weriri? Bịa ị bịara ịkpọrọ dị ka ị bịara ga-abịa ịmụ Awụsa. Mba abịa m ịkpọrọ dị abịa m ka inye m dị. Delele nke wụ weriri. I were gị gịnị? Asị gị were nke dị mma. Chineke afọ ọgọdụ Chineke agbago ka amụ niile iwe gị ji ara ji kụpama gị n'obi.
iji nwee flat ara bịa ọkụkọ ha akụkpọ chaa ọkụkọ na ihe ka kwụ ọtọ ọ maka ụdị akwa iyi ịma na asa na m bịa aha gị afa mba ọgọ onye ọgọ eze ịzaga ọgọ eze asụgara m were mpaghara na mpaghara ha were ụdị nne gị ọwa onye ara mba nna gị were iri ọwa onye ara mba ụmụnne gị dị ole anyị dị ise ị mụọla nwa ụmụ ole ụmụ ole gasị m ụmụ ole Chineke akpọrọ ọkụ ụmụ ole ka ị mụrụ mba anụkwa m nke ihe kwuru amụbekwe m ya mba enwebe ya lekwere mkpa ije akpa nwa gị ọka dịkwa mma tantam nụ ọ ya ma ihe a na-ama aga saịdị ahụ bikọz ofu nnọọ ya abanye ụmụ nwoke ole tarala gị bụ ofu onye ise ofu onye tara gị na ahụ ike bịara bịa agwụgbam ahụ gị yiri extension a na-eji aplọk karịa Chineke akpọrọ ọkụ kelapsụ gị yiri extension a na-eji acha akwụghị sọket eji acha dị n'ịbanyere ya nka papa karka zage pa wani iri magana wannan Aisha wani iri fada wannan from where you gave her padiri para one electoral padiri para one ebiranga le ma gwa ga wala ga igbo matchmaking forum electoral from where you gave her para one gino ye nwa para gino ye biranga nwa para tonda agbagbo ga opara buru nwanne mpa opara pisita bodu buru nwanne mpa ebiranga agwa ga nwere mburu aga sa ahụ ko gbamara ge biranga agwa nwere nwa para Lanya chọwa ndị mere su ya nga ha lụọ Chineke agbaghị ọkụ bịara nga were ahụ ka mba bịa nga bịa ịchọ nwoke na-apeghe